ana m agọlụ gọvanọ ụtụtụ taa na enwe kwesị na atụmatụ onye ilo n'ebe na-awere ka o mezue na ibe na ihe katara n'akara aka bụ ibe dị mma na ba niile ya apụtaba ibe ọbalije gbugi ji egbulile onwe ya onye na-asị nya je ebute isi owesị na isi gị isi ka o eji wee chụọ aja bụ n'isi na-ebu owu ana m agọlụ gọvanọ ụtụtụ taa na ebe ọbụla ị nọ na wee na-anụ onu m kwesị na ibe dị mma meele ibe gị na ọ ya emele gị moto na ibe gị na-agba na ihe agba nke gị ụlọ na ibe gị na-alụ na ihe alụ nke gị ibe na ibe gị mere wee kpata ego n'ime biya na ọ ya awọ gị abịa ọfọ ka m na-agọlụ gị n'ụtụtụ taa n'ụwa kwesị na ihe acha ka akwụ ma ga adakọrọ ka akwụ ihe azụ ka abịa ma ga anakọrọ ka abịa ihe eru ka mmiri ma ga atakọrọ ka mmiri ị ga-enwulu ka ọkụ ma ga anyụkọrọ ka ọkụ ihe adị elu ka ulugbuto na-eluru aka ọbịalije egbu gị ji egbulile ọnwụ ya egwu m sị na onye na-esi na ibe dị mma ya eluru oge ka onye abụ ga-anwụlele ọnwụ ike ana m agọlụ gọvanọ ụtụtụ tata sị na ihe akagbu ilo ozegbuo ilo ọ ya adịle gị na mma